baba egwu anyị na-ekene gị ị na-anụkwa ozigbo otukwo ka anyị dị bulu ụzọ wee kwụba nwa m egwu ịgba ma bịagonu ụmụ Igbo niile agbara aka eme odogwu okorobịa bụrụ n'ọnụ akwa n'ego ka eji eme odogwu asị m agbara aka eme odogwu agbara aka eme odogwu asị m ego ka eji eme odogwu onye onye mụlụ eri na-ekwu ehihie ka oke oruru ọkwa nya ka anyị na-emeli Chukwu ozigbo ego ka eji eme odogwu ụmụaka tinyere egwu anyị bụrụ Igbo egwu anyị nọ nya na-abịa n'ama ụna n'ụwa nwa bụ egwu egede akụba ịnụlịa ekpele ọma nya ka anyị na-ekpele ụwa niile una mana odogwu ego ka anyị na-ekwu ọ bụrụ nke ike aka injinia Obi Rice aka na-alụ egwu nwere ezinọ mma ebebe gị ọzọ oruru nwanne m ka anyị kpọba ụbọ agbara aka eme odogwu okorobịa bụrụ n'ọnụ akwa n'ego ka eji eme odogwu asị m agbara aka eme odogwu mgbe Igbo arụgo okorobịa bụrụ n'ọnụ akwa n'ego ka eji eme odogwu agbara aka eme odogwu na nnukwu egwu ịma na ego na-akarị amosu ibute ego ma ndị ilo ga-akụrụ gị aka ogwegwu ka anyị ji eme mmanwụ bịa gbava egwu nu enele ya odogwu ego nya ka anyị na-ekwu ụmụ Igbo niile onye anọwa na nkịtị na na-eliro nkịtị eli unu na n'ugwu onumo ka na-ebere ịbama bụ nyagụ unu ga-abụ ebe ndị na-ege egwu mwuo aha ụmụ Igbo niile asị m ego ka eji eme odogwu odozi na akwanụ mmụ na-eti agere n'ama oke oruru ọkwa nya ka anyị na-emeli Chukwu una m nwere oge bụ ka anyị si eje ihe asị m ego ka eji eme odogwu oke oruru nwanne m oke oruru onwere ibe ahịa gbava kava malụ ibe bụ odogwu na oriri nne o ịnọlịa mana odogwu ego bụ nya kasị odogwu ụmụ Igbo niile ozigbo ego bụ mma nwoke ịmakwa ịkpata ego obodo amalụ gị ọfụma ị na-anụ mana akụkọ gị ka mba ya akọbazi n'ime obodo niile ọ ga-agbaba mbọ n'ọkwa na anụ ji eze ali enu mana osisi na-enu inu ndị mụlere abịago ma oke bụ nya ka anyị na-eti egwu nwe egwu dị mma ga-agbaba egwu m mụrụezi nwa mụleri ife kwuru bụ nya ka anyị na-eme na m egwu Igbo nya ka anyị na-agụ oke oruru nwanne m anya akwụkwago ozugbo ọgbọ nke onye nwere nya ka nya dị aka ịma na ụgbọelu oke egwu ga anyị ji eti Igbo na n'onu wee sị onye ọbụla ji agbaba mbọ maka na ịgba nkịtị ụwa nalụ gị nke gị onye nwere ivi ga-ekwuti ya ọ bụrụkwa asị ịnụlịa onye na-enwere ego na-enwere okwu aka ya werezi nọ mmụrụ ekwu na ogbenye a na-etiere iwu obodo eme ka o si chọọ unu na anụgwo onumo ka na-ebe dị ịma na ọ bụrụ na ị nwere ego ibe ụwa ajọọlụ gị njọ nwanne m ị nọ n'onumu mana ego na-enye anwụlị nnekwu anwụlị dị n'ego oke oruru nwanne m mana eziokwu ka anyị na-ekwu maka ụmụaka tinyere ego ebulobịa bịa gbaba egwu ego ka eji eme odogwu asị m ego ka eji eme odogwu werezi onye mụlụ eriri ekwu ehihie oke oruru ọkwa nya ka anyị na-emeri nwere oge bụ n'anya abatago n'ọzọ ụmụ okorobịa ga egwu unu okwu unu wee malụ na onye nwere uche bụ ndị ga-ebi papa m na-agwa m ya bobo emaba egwu nwanyị ọbụla si n'ọla ikele gị ma ga-enwere ego oyibo ọ bụ okwu nkasi obi ide achọ na ebe ga-alụ nwanne m enwekwa uche n'ụmụ
ụmụ nwaanyị niile chọrọ ife dị mma ma chọrọ onye ji ego ọga anyị no finance a sị m no finance na anụ oke ruru ego no finance unu agba aka eme odogwu a sị m agbara aka eme odogwu okogodo tupu bịa na nnukwu onu agbara aka eme odogwu oyi gbamabịago a sị m agbara aka eme odogwu ego melila ọfọta ụtọ m ị na-anụ ọnụ ụmụ okorobịa ka anyị na-agwa orezi nọ mmụ na egwu ezinụlọ nwere ego ịmaba na-akpọ họni nwoke owu na-asa ọmadịbebụla ọbụ ka ịjụa gị ewu chukwu obinigwe abịa bunye anyị ike obiri igwe makwa ka ilo na-asị naba ka bọisi nwebe anwelenụ maka gịnịnụ agbara aka ebe odogwu agbara aka ebe odogwu a sị m agbara aka ebe odogwu kogodo tupu bịa dị na nnukwu onu agbara aka ebe odogwu oyi gbamabịago a sị m ego ka eji eme odogwu werezi onye mụlụ eriri ekwu ehihie oke oruru ọgbanya ka anyị na-emeri umere oge bụ n'anya abatago n'ọzọ ozugbo ego ka eji eme odogwu ego ka eji eme odogwu ọgbagwo onye si anyị bụ chukwu obiri igwe na mma ebebego ụcha na-echere ọnwa agwụ n'ụzọ ya mmebe ego onye na-enye anya nya ka chi na-enye ịnụrụ na mmụrụ ebe ihe ịba ma bịago abụ igwe na-anụ onu nkụ dị na mba na-evelụvanli ụmụaka chi nyere egwu ebulu gị ịgba wee tibe egwu igbo ka anyị na-agụ ilibe ibe egwu mogokoko ibe kwulọkwa nya ka anyị na-eme na m egwu igbo nya ka anyị na-agụ oke ruru nwanne m anya apụtago olu n'ọgbọ nke onye nwere nya ka nya ji aka ihe onye kpata ego ọbụla ogwu ego awejuo na ajụjụ ogwu ego afọ ọdịdị izi ụwa niile a na-ata ahụhụ ụbịa ma ọ dị gị mma ka anyị na-ajụrị onye nwere ego bụ nnekwu mmanwụ maka na ọ dịrị izi nwanne m ọ bụrụkwa ile ife na-agba mbọ varili nne ma ndị nwere ego bụ mba na-achị ebe ozikwa eziokwu dị oge anyị na-egwu ife niile jere obodo oyibo ka anyị gwu n'okwu amosi ụlọ ga-agbalịla ọsọ osi apọtụ na tiketi ama nlu ya aka oche si na mmiri na ndị mmiri ga-achụ ya ọsọ ijesi bata na ego gị ga-akarị amosu oziọma ka anyị bụ agarugo maka gị na obodo oyibo adịrị izi nwanne m bụrụezi nwa mmuleri ife kwuru bụ nya ka anyị na-eme una m egwu igbo nya ka anyị na-agụ oke ruru nwanne m anya akpụkpaka olu n'ọgbọ nke onye nwere nya ka nya ji aka ịma na ụmụere oge egwu ga anyị ji ti igba na n'onu m mmanwụ ụmụnne apụtago bụrụzi ekwubego ruru egwu gị anyị na-eti di mụ na anụ onu m oyi ịba ma bịago ururugwe uduga egwu na-asụ mmanwụ ụmụnne akwụọla ọtọ odezi ekwubego oke oruru nwanne m timoni nwoke osisi wibe egbuna m ị na-anụ na-adị ekenego ka njụa iribe igbo egwu m okogoko enụlụ ya una m ebe eji aba ego ifeanyị iwu nọ bụ ojola ndansi nke izizi na Cambodia ọ ga-adịle gị mma ị na-anụ ojiji ubluzowanụ n'Eshia Chibuzo nwa amụta igwe
ọkwa nya bụ Umweri Peace Ambassador dalụ na m ekele gị ọmọgọdọ alụkwa dị na anụ Chudekwu mmadụ na-eme lasọ na ọka nwa ụmụ Igbo ka ngị si bịa ị na-anụ n'anya ekenego dalụ odogwu na ị ga-adị karị maka Chumala sie bata odogwu bata ị na-anụ na mma ekenego egwu anyị na-ekene gị bata nwa amale ọsikwa anyị bụlu ịgbalụ India ka anyị ekene onye nwe ife dime na Obugo original Obugo nge daalụ dị na anụgwo onu Chukwudị Nwakagbuo goro esi nwanne m bịalị na anụgwo egwu asịrị olu ego si elu asịrị nwa ka nwa na malụ nnekwu nwa ụbamalọdụ na mụ na egwu na-eme mmadụ ka nwanne m ụbamalọdụ na akịra ọlụ ma mụrụ onye na-ego oke bakasị nwada m alụ na ngị ga-adị onowu Igbo niile aike odogwu onowu Igbo na Holland egwu anyị na-ekene gị Ikechukwu onye aka ọchaka ọnwa nsede igwe oke osisi ị na-anụ ka mụ na-ekwu odogwu na Germany obodo oyibo na-ekwesị ekwesị adesi ya ngọ n'ọba white na ọkwesịrị gị morezi na mma ebebego odogwu nwanne m Arab money ka ngị na-eli karị maka na-eli ife a na-eligwe King of Boys na Abu Dhabi ọkwa nya bụ mmanwụ na-eprodusi ego n'ime Dubai nweru mba ọnụ m ekene o ị na-anụgwo onu m oke ruru kada abụọ na-adị Chinemezo olu ego si elu odogwu ego ịmakwa n'iru ka ọlụ na-adị karị maka ezi ọhịa aka gị isi mmiri ego na Jakarta na mara ọgazi ego na Indonesia ọga ndị ọga ịmakwa n'iru ka ọlụ na-adị Ichegbueri na mekene gị ọbụmụ na-eme ịmakwa n'iru ka ọlụ na-adị ịmara ịbawa paspawa odogwu ego onye Umweri n'anya ekidego igwe na China na-ekene gị ị na-anụ olu m joto na nke ka mụ na-ekwu bịa ịmakwa n'iru ka ọlụ na-adị Itego onye Umweri bụ odogwu Chinoso Nwaka ịmakwa n'iru ka ọlụ na-adị Babalabasi na anụ ka mụ na-ebe odogwu nwanne ịmakwa n'iru ka ọlụ na-adị Morgan olu ego si elu onye Umweri ịmakwa n'iru ka ọlụ na-adị Dogwu Eketo na Malaysia odogwu nwanne ịmakwa na ọnụ m ekene gị Billion Boss na ngị ga-adị Chukwu ịmakwa n'iru ka ọlụ na-adị Rocket na ọkwanị mụ na-ekwu ya n'ụlọ onu ịmakwa n'iru ka ọlụ na-adị SS Power nwa Umweri nnekwu mmanwụ ịmakwa na ọnụ m ekene gị mana ya zo olu ego si elu odogwu nwanne ịmakwa n'iru ka ọlụ na-adị tete na ọnụ m ekene gị nnekwu ego na nnekwu mmadụ nnekwu ego amosu na-atọgbu obele ego asụahị olu ego si elu Chibuike dalụ nwoke ngwa ọnụ m ekene odogwu nwa iru ka ọlụ na-adị oke nwa na-aga n'odogwu mekadalụ ịmakwa n'iru ka ọlụ na-adị agba ego nkịtị na Germany ịfụrụ oke nwa Adamasị n'iru ka ọlụ na-adị onye Kachukwu makwa na ọnụ m ekere gị Ikechukwu nwanụsi ike dogwu dalụ ịmakwa na ọnụ m ekene gị eze ndị obodo na-ekene gị Ifeanyi odogwu ịmakwa n'iru ka ọlụ na-adị odogwu nwanne m dalụ n'ọnụ m ekene mana Obi Royce bụ aka nwe ife aka na-alụ egwu na mmekego onye nsụmata ọnụ m ekene gị Obi Royce ịmakwa na ọnụ m ekene gị Bodesi na ọkwanụ mma ebebego oke olulu egwu ịgbanye na nya anabago